nwere m enyi nwaanyị na-eje oke ụka na-akwụghalị ụka. Ife mminele bụ enyi m nwaanyị a na-abụ ebe ọbụla a sị na a na-eme ekpere ọ ga-eje, ebe ọbụla a sị na a ga-ekwu okwu Chukwu ọ ga-eje. Ya na di ya dosira mma ịghọtago, di ya na-eme nkwụghalị ịmagolu the thing na-ewute dị umeala. Ọ mara ife ọ ga-eme, o wee na-akwụghalị. Ọ sị bụ na ụka ọ na-eje dị too much. Mgbe ọbụla ọ nọ n'ụlọ ụka, bọsị ị ga-afụ ya ọ na-ekwegheli, ọ na-esi ofe onugbu, ọ na-esi ofe egusi. In fact, ife ọbụla o wetara dị mma ife a ga-enye pastọ, ife ọbụla e wetara dị mma ife a ga-enye pastọ. Ọ sị m nne ike kwụla ọtọ gwu ya. Oluo one day o wee sị ya ka ya soli eje ụlọ ụka na o nwere ifefa na-eme, just o melie invite ya wee si okenye a ga-eje. Ya wee luo ewee kpebe ekpere ịmagolu, kpesie emebe ife niile a na-eme mesie. Ọ sị m na ịgwa m eziokwu o, na ife a mere observed, nọ ife nya anwa mere observed ka a na-agwa anyị ha, na ha lụsi 10 women na-azọ pastọ azọ. Ọ sị m ịmagolu ụdị anya nwaanyị ga na-ene, ịmago ị na-enefe anya na ya na opu ya onwe ka esi dobe oche, na ejigolo anya gbuo ogige, na ya nwee ike m ya dụ na right o, mana ife nya fụrụ etufasi eni anya na etufasi ịmagolu fancha niile dosia happy na-eni na-egulo na-eme na-ego iru ịmagolu. Na sị mba n'ihe a bụrụ ife a ga-eme. So bana dị pastọ na onwe nye dị interested ebe nyanwa nọ. Ọ na-ekwu okwu Chukwu na-agwa ya na-asị ya kedu onye bụ ife a, ọkwa ebe a na-eme okwu Chukwu o, ka ọ na-ajụ sị kedu onye ya bụ. Ya wee sị ya na enyi nwaanyị ka ya so wee bịa. O wee sị oke, emesịa gị na enyi gị nwaanyị ka unu bịa fụ m, ọ bụghị ịghọtago, kwulukwa okwu Chukwu jawalụ. Ewee megide mesie, fana abụọ wee jee n'ọfịs ebe ọ nọ wee fụ ya. Ọ na-asị ya na ọ chọkwa ka ọ bịaba ya ga-enyeli ya ntabịa isi kọba nnọọ ihe nwere isi. Enyi nwaanyị na-asmile na-akọ nke nyanwa na-ene dị man anya, nyebido nnọọ n'isi negide elu n'ụkwụ sị kedu kịta ife dis man nwere ka nke di m. Sị m ha wee na oluo one day after 2 weeks phone ya ring ya. Ya wee sị kedu onye be ha, ọ sị na pastọ onye dị otu. Ya wee sị ha na-ekwenu m anya o, kezie chisi nweta nọmba m. Ọ sị na enyi nwaanyị nyere ya nọmba ya. Na ya chọọ ka afị ya, na o nwere ife a chọrọ ịgwa ya nkenwa. Ọ sị m nne ya wee kwalo ịmago na enyi nwaanyị sị ya na pastọ nakwala ya nọmba ya na onwe ife ọ chọọ ịgwa gosikwa nke ọ pụọ nke a. Ọ sị m that day nya lụrụ ụmụ nwaanyị ndị afọ niile ya na-ala anya na o nwere ife jikọ ọfa na afọla ịtọ that day, na o nwere nke ya na ya na-abọ nọ, nwee nke na outside na-echie denu ke a na-ana na nwekwara another one na-abata na fancha buchekwe one thing or the other a ga-enye. Ọkwa onye a na-akpọ dadi nke nwa my lord na-esekwu an. Ọ sị m mfate mama ife this man na-eme, ibi kọlia ihe niile di gị na-eme gị, ọ na-agwazi gị etu ị ga-esi wee treat di gị. In fact na onye ọbụla na-ejekwu this man ya do sorry to say it na ọ na-anụ di na abụọ nke nyanwa na control, denu nke na-anụ ya anụ bụ dimen one onye isi ụka. Ọ sị m nne this man wee bido gbadobie ya na-enie ya wee sị ya ọkwa onye isi ụka ka ewu ọ sị anya hapụ ife a na ya bụrụkwanụ fada na abụgodolo fada na ndị fada ụfọdụ na-eri ya hapụ ihe anwa nke nwa. Ọ sị m nne si fụgodo ụdị perfume ọ ga-agbagodu ịmalụ na ọ bụrụ ụka ka onye na-aka. Ọ sị m nne o wee kọgide kọcha anya wee bido nnọọ n'isi negide ya anya ruo n'ụkwụ. Nọmba 1 na die makarịrị ya na mma, nọmba 2 na die ka adụ smart, nọmba 3 dị ejidenube die ebe ọ na-akwụghalị, nọmba 4 na die na-eweta nri n'ụlọ. Ọ sị m ka agwa m eziokwu na ọ bụrụ na di ya dị eweta nri n'ụlọ na di ya nwere ife na-eselefa ya akala ifeọl maka ịbata sef ihe eji wee nyecha onyinye kesie nye dọbasịala ụmụ nwaanyị afọ onye nke bi obulu na-ana. Ọ sị m nna ọkwana ya wesị ya na ya chọrọ wee naba ke na lụzili obidozie ọkpọ ọnya na epikiri nyechie nye warning blọk ọnya. Enyi nwaanyị wee bịa wesị kedu ife ọ na-akpalili onye isi ụka. Ya wesị ya biko onye isi ụka unu ọ gwa gị na ya akpalili ya. Ọ sị mba mana o nwere ife ịgwali ya adọrọ mana o nwere ka o si wee kwuo okwu nke nwa ịmagolu. Ọ sị m na dis woman na-atụkwu ya ilo,
this woman akwụla ọtọ tụ ya ilo sọsọ ife nya gwalụ onye isi ụka nya akwụrụkwe n'iri o sị m mana ife nya ji wee wepụtara anyị akụkọ ọ bụrụ maka ife niile menụ bụ na this very man a na-akpọ onye isi ụka fulu die one day wee bubeli ya amụma wee sị ya na very soon na nwunye ya ga-ebido gbaba n'ilo na ife a na-agwa ya ihe a bụ ka o duli ejebe ebe ọbụla a na-ekpe ekpere ka emelie ekpere na ọ jirekwa anya nọ ndị isi mmiri ndị mmiri ga-agwa ya ebe ọ ga-eje ọsị m nne ihe a na eche si wee nwakwalụ bụ na di ejesi bata one day wee sị ya na ya marakwa na o nwe ife agwara ya n'ụzọ nya sị ka a gwa gị ma ị bụ onye mmiri na sị ya na ya bụrụkwa onye mmiri na o nwenuru ife mmiri emelie afọ ya tago sinsi nne ji wee mụọ ya o wee sị ya maka na o nwee pastọ bụ ori amụma wee sị ya dat na ị ga-agba n'ilo soon na ndịna na ndị mmiri wu ihe ga-eme gị nkewa mee gị nkewa ya wee sị ya ka ekwe pastọ bụ ihe anwa kedu onye isi ụka bụ ife anwa o wee bido wee maba atụ ọ sị m nne o wee bụrụ this man nya wee jekwunu di lady wee si anya gwakwa nke ọ kpọrọ onye isi ụka fa na bosi ọzọ na ama na ọgị nwazukolie die bikos na o nwere ka o si malụ die kedu ife meketelu na o ji wee malụ dieri si ya na next time a ga-agwakwa di okwu ma ọfụ die kwụsị na ife ya ga-eji ụkwụ ya bịa gwa di gị ihe ị na-eme ọ bụrụ na iche na ya mara ihe ị na-eme na ya mara ya wee chisie nye wọnị na ọsị m nne na ya mara ma ọnya gwa die ife ya na this man mere ịghọta o ji wee bubeli ya amụma ka onye just gbu ya nkịtị maka anya emekwuo kịta di ya alabịa anya ka onye gwanaghị die ịmagolu to clear the doubt maka na di enwere ike na-eluku out mgbe a ga-ebido kwugharịba maka ife agwali ya chekwe na ezigbo onye ụka ma mara na onye alụlụ ana na-akọgheli si na ọ na-aka ụka ọ sị bụ nne na oge elugo mgbe a ga-ebido gaba n'ụlọ ụka niile nụnwa malụ ndị na-aka ụka na ndị ada aka ụka ọ sị na ịmara ife anụnwa Soludo na-eme ndị dibia na nọ ife a ga-eme ụfọdụ ndị ụka one pole one ụka one pole one ụka one pole one ụka amarozi asị na ngwele niile makpu amakpu mana amarọ nke afọ na-asa ihe a na-ewechi m ntị maka onwego ebe m nwa mfate ka hapụ ihe taa n'abalị ka ọ bụla nwa isi one day I will tell you people the story ife a ka unu ga na-alụgharị alụla na sị na unu na-aka ụka Chukwu mekwela unu ebele amarọ m ma ịgwa di gị na obido nyobe gị ọ bụkwanụ na ịgwaghị ya obido na-enyo mgbe ị ga-akwụgharị ịgbala ife dị gị mma mee bikos na mgbe ọ ga-afịọ na ọkwa ngị nwa ga-ebukwa ya ọkwa ịghọtago mana unu eji n'ife nkwụ wee jọji daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ